On your mandate, Bola on your mandate, Bola on your mandate, we shall stand. There is a movement called the City Boy Movement. It's not a political party, but it's actually designed primarily for the re-election bid of Mr. President. The unique thing about this whole thing is about young people, mostly businessmen, not mostly politicians, but people who want the betterment of an Igbo. Our people lack knowledge, and what our work is mostly to educate, to give orientation, to our people, to know that na one basket going forward. Today, we believe in the government of Asiwaju Bola Ahmed Tinubu, and then we as young professionals and successful businessmen have come out to tell our people that we are solidly behind Mr. President, we are solidly behind his re-election bid, and then Igbo has to be taken to the center. We have to be connected to the center. We can't actually always be doing the divisive politics that we do over here. There must be balance, and then there must be that recognition of an Igbo, because there's a lot of things to be done down here. We have to be connected to the gas, we have to be connected to the rail. There are a lot of things we actually expect from the center. And then we feel that if we are all in opposition to this government, peradventure, we won't be remembered. I'm na unu nụrụ ife nwanne anyị nwoke bụ Cubana kwuru ebe a, kwa ịnụrụ ife okwu. Gwara anyị watch another video. Buhari, after another 4 years, 8 years in presidency, we give Igbos the power. Nobody else will do that. Only Buhari. Where do you use the power here? Can Buhari? Oh, Buhari will give us power. We transfer the presidency to Ibama. Because he has conscience. He takes a decision. It doesn't matter who you are, where you come from. Yeah, Mr. President, I'm very happy. We have this President Buhari is a Muslim. But God instilled in him to go and look for George, the Christian. Out of 200 million Nigerians, look at that George. Not sure that Tinubu has no boundary. No boundary. If you come to Abuja, you see Wike is Igbo man. You see Omahi is Igbo man, minister. Everywhere, no boundary. All the type of people we want. To lead Nigeria after 80 years, Nigeria will change. It started changing. Now I beg everybody to support him before we die. I have nothing to give, but my Lord, I have to thank you. Thank you, my brother. I'm going to give you 100 million naira, but I'll give you 20 now. When you go ife nna anyị okwu bụ Eze kwuru ebe a. You watch ya na the two video. The first one, Obi Cubana na-akọwa na ndị be anyị lack the knowledge, and ọ na-akọwakwa to ikpogote ndị be anyị to the center of the government. Then Eze na-ekwu that na Buhari ga-enye onye Igbo power, and you watch ya na video ifuru onye na-akọ na David Omahi nọ n'ebe a na-ashine etiti ya. They understand me? And emechara enye nwụrụ ndị Igbo power. And let's just go to news dịgasị online. Then I will say what I want to say. Now watch. The first news will say that now from Premier Times, also that na Tinubu made Buhari he can make an Igbo president too. Cubana chief priest. Do you understand me? From Leadership News. Also that na Kanu's freedom, Igbo presidency possible through alignment with Tinubu, Cubana again, chief priest. Then another one ever asked that na the Guardian Life, also that na Tinubu made Buhari he can make an Igbo president too, says Cubana again, chief priest. Now, only if some of us ndị Igbo can misunderstand concerning all these people are our politicians, our elite, and our big guys. Potalinki Bazua join the APC now campaign for Tinubu. Do you understand me? But the main bone of the contention about some of us are Otaberobo, the motive behind this our people. The reason
faji agwa mụ na gị na-abụ ife a year to year. Do you understand me? Mgbe ọbụla anyị ghọtara ya, ọ ga-ekwe nyere mụ na gị na-abụ aka. You understand? Na I watch ife niile ha na-agwa mụ na gị ndị Igbo ka anyị esi wee kpọgote ndị Igbo na senta, ka a ga-esi wee mee onye Igbo prezidenti, ka a ga-esi wee hụ na anyị join onye nwa na-enye ndị Igbo nke a si etu otu abụ n'ezi. So kpochakọrọ ife a niile enye anya ịghọtadati na ndị a niile na-eme ihe a based on their own political interest, their own selfish interest, self-centeredness. Do you understand me? Bụ na mụ na gị na-abụ bụ ndị Igbo kafa ga-eji wee achieve that gịnị, their political interest. Ihe a ka mụ na gị na-abụ niile na-sit down think ya critically wee ghọta ndị anụnwa na-agwade mụ na gị na-abụ ihe oge ọbụla a chọrọ ihe achieve something, abịa gwaba gị ka a esi wee align ndị Igbo na politics, ka a esi wee kpọgote ndị Igbo Abuja, ka a esi wee nye onye Igbo prezidenti, ka a esi wee jee wee kpọpụta Nnamdi Kanu, ka a esi wee mee nke a mee nke ọzọ. Kedu the reason? Kedu the motive? Do you understand me? I'm in support of na gị nwa bụ onye Igbo, ịchọ ọdịmma ala Igbo, you need to join politics. Ọ bụrụ na ị chọrọ a good government, better society, you need to join politics. Because ọ na politics ka ị ga-anọ wee nweta ife niile ị chọrọ. Mana ife anyị na-ekwuzi okwu, kedu ndị ahụ ya ebu mụ na gị na-abụ n'obi ga-enwe the interest of the people ga-abanye into that politics. Ọ bụrụkwa ndị a mụ na gị na-abụ n'afọ, because all of them they just their own personal interest, kadafia bụ political interest. That's all. Si kwụsịzie ịgwa mụ na gị na-abụ ihe anụ oge ọbụla na maka ndị Igbo ka eji eme nke o nwere ndị Igbo fa ji eme. Unu chọọ campaign for Tinubu, wepụta na facts and figures, gwa na anyị oke na ife eji asọpọtụ Tinubu because na anyị enwego steady electricity, na ihe eji asọpọtụ Tinubu na anyị enwego running water, na ife eji asọpọtụ Tinubu because na since ọ batara na a na-elezi fuel 100 naira, na since Tinubu batara na dollar nọzụ na 500 ma 400, na since Tinubu batara na a na-enwezi steady electricity, na since Tinubu batara na federal hospital niile na function properly, na since Tinubu batara na ọ dị federal road niile nọ na south east na arụcha anya ya. Do you understand me? Ọ ga-ekwe anyị ghọta mmadụ asọpọtụ ozi ịpụta na dị social media na-akọrọ mụ na gị na-abụ o ji wee bụ na ba na-asọpọtụ onye nwa because of gịnị na achọrọ ịkpọgote ndị Igbo na senta, o ji wee bụ na achọrọ ime onye Igbo presidency, o ji wee bụ that na achọrọ ịkpọpụta Nnamdi Kanu. Enough of that bullshit, man. Mmadụ akọzinara ya mụ na gị na-abụ present ele na ya reasonable thing, tangible something anyị eji wee si okay this reason na ya asọpọtụ gị n'onye a. Unu chọọ ịgba politics unu gbaa na ya. Adịrọ m against gị nwee support any candidate or join any political party, mana unu apụtazina na-asị na ife eji eme ewu ka a align ya ndị Igbo na politics, ka a akpọgote ndị Igbo Abuja, ka e wee bụrụ na ife nwanne ya eme. Unu agwazina anyị ụdọ nna unu agwazina anyị ife anụnwa na ọ ya bụ ndị Igbo so na akpa agba mbụ otu n'ogwe agba abụọ otu n'ogwe, ọ bụ ogwe ka a pịla aka. Unu akọzinala anyị this kind of akụkọ.